Yeah, ụmụnne anu mekene onye ọbụla aha m brother Paul Chigbo enwe ife mfọrọ ihe onyonyo njọgụ nnene nwanne anyị nwaanyị a ka ndị be anyị nọ na mba ka ha nwee ike saa anya ụmụ Igbo ka anyị meghee n'anya gee ife a ana m echigata ka m kwuo ife m chọrọ ikwu. Daalụ. Yesterday, Nigerians witnessed one of the most disgraceful displays of ethnic bigotry from a government official who should know better. Abike Dabiri Eriwa, the chairperson of the Nigerians in Diaspora Commission, NIDCOM, publicly exposed herself as a tribal bigot. What happened? A Twitter user, in a bid to praise Abike for rescuing a trafficked Yoruba girl in Libya, decided to insult the entire Igbo people by calling us monkeys and gorillas. Instead of condemning the insults, Abike shared the post with laughing emojis 18 times. 18! That was not a mistake, that was deliberate mockery. Let's call it what it is. Abike endorsed an ethnic slur that described Igbo as animals. This is not only shameful but dangerous. How can a senior government official, someone representing Nigeria before the international community, openly celebrate hate speech? This same Abike, who once anchored news on NTA, who many of us respected for her intelligence and grace, has now reduced herself to a cheap tribal warlord on Twitter. She has become part of the problem, tearing Nigeria apart. The consequences of this kind of recklessness are grave. Nigeria is not one tribe. Nigeria is a nation with over 250 ethnic groups. When a government official like Abike fans the flames of ethnic hatred, she delegitimizes the office she holds and deepens national division. She gives foreigners the impression that Nigeria is a jungle where tribes fight like wild animals. Tell me, how can the world respect such a country? Abike holds a sensitive office, NIDCOM. Her duty is to represent all Nigerians abroad, not Yorubas alone. But by this behavior, it is clear she has no respect for the Igbo people, who, by the way, make up one of the largest and most successful diaspora groups worldwide. What moral rights does she have to stand before Igbos in diaspora meetings after laughing at their humiliation online? Ọkwụna fugo ife nwanne anyị nwaanyị kọwa ife nji wee chọ ka mme ya na asụsụ be anyị bụ ka nwee ike nye ndị be anyị ndụmọdụ. Obodo ole ka ife ya eme anyị ka anyị mara ife emechana mmaatụ ife merụ ụmụ Israel ji were nweta ife ha na-achọ, ha ji nweta ọganiru, ha ji nweta nwere onwe. Ife niile anyị na-adụ onwe anyị vam ma abroad ma ọgụ ma ọsịkwa ya ma ọ sịghị ya, ụmụazị anyị na-etegasị onwe ha ure, ndị ntorobịa, ụmụ nwaanyị ịgba akwụna, ife niile na-echu afa. O nwere ife ọzọ na efe ji wee mazi anyị na ka nwaanyị ya dị ewepụ ndị be anyị nọ Lagos ọka dị na-eriwu nri ọnụ. Ha macha kedu ife anyị kwesịrị ime? Ekwuona m ya na fọmụla eji enwe progress in life, ọ dị natural, ọ Chukwu debere ya. Nekwa ịfụnanya, nekwa ịdị n'otu, nekwa udo, nekwa ọganiru. Love, unity, peace, and the progress equals to progress. Away from these three formulas equals to progress. Iwepụ ana peace on my work. Iwepụ love on my work. Iwepụ unity on my work. Na here tolokolo olu when you get equals to that result, but love, unity, peace, here equals to progress. Nya bụ ụgwọ ndị Igbo ji onwe ha na mba ụwa niile. Ịfụ onwe anyị n'anya, ịfụ nwanne gị atakarịsị ya, ịfụ nwanne gị achọ na ogbugbu, ịfụ nwanne gị ife ya ewezina gị iwe, ịfụ nwanne gị erizi na ego ya, mmegbu akarịa nọ. Kemgbe anyị ji wee mebe ife a, kedu ife anyị nweta? Ọghọm afịa. Ka ife anyị nweta nkọcha, ka ife anyị nweta ndị iro nọ n'etiti anyị kụnyere anyị isusu. Ọ na-adagata gata. Ụfọdụ na-ajụ mbọ gịnị kedu ebe ọ ya anọ na enwere insecurity n'ala Igbo. O nwere ebe insecurity adịrọ, mana ọ bụrụ otu ahụ esi ekwu ya ka o si adị. Oge gara aga mmere ihe onyonyo wee kwuo maka estate ya, ma land business park anyị na-ekwu okwu ya. Enwere a whole lot ordinary groups kịta abịanụ, ma union of ndị traders na Lagos, ha ncha niile ebidogo their own kịta. Enwere another group bidogo onu. Enwere na different groups nke God's agenda alone na-achụgodu 10 buildings, each one 112 shops. Na-eke ọrụ na-aga
That is by the way. Then estate here dey back about 2 minutes from airport. Nke a bụ n'aka God's agenda ka ụfọdụ property dị ebe a dị. Nke kakwa mkpa kịta bụ na enwe distress cell. Enwe bungalow alụchagolo alụcha ọ bụ na ịchọ o ruo gị aka kpọọ n'ekwentị a. Ọ bụrụ nke mmadụ nọ nke God's agenda. Enwere empty land, enwe duplex ebe a, enwe bungalow, enwere twin duplex. Nke ọ bụla ị chọrọ o ya eru gị aka. Akụkọ adịrị ya 2 minutes from airport. Over 60% ụlọ dị ebe a mmadụ ebirigo. Ebe a adịrọ open for mmadụ ịnọkọta kpọrọ mmadụ na-abata. All recommendation ka eji akwabata ebe a. Ọ ndị nnukwu akpụkwọ ndị ọga bi ebe a. Ịkpọzie n'ekwentị otu ọ bụla aka gị aha na ọ bụrụ ha na ị chọrọ ya. Ị chọrọ ụlọ arụchagoro alụcha ọ dị. Nke a bụ bungalow. Ị chọzie nke a ya alụ alụ. God's agenda ya enyere gị aka enwekwa ebe ndị ọzọ enwegasị. Kama nọ nke na-apụta anyị na-egosi unu. Be anyị adị mma, anyị nwa ka ọ dịrị idozi, ọ bụrụ ndị Ghana ma South Africa ma Cameroon ya bịa doziri anyị be anyị, ọ ndị Igbo ya edozi anyị Igbo. Inwe the good interest of ndị Igbo at heart, o nwere ife ọzọ na-abụrụ ndị state developers na anwa ana m aja ha ike. Otu a ka ọ dị ebe dị iche iche. Afịa bụrụ ife a na-arụ ebe ọbụla, all designated places ka a na-arụ afịa. Gọọmenti n'obodo na-enwe afịa, individual adịghị enwe afịa. Otu a ka ọ dị. Ịkpọ n'ekwentị a, ọ bụrụ na this estate ka ị chọọ. Ịkpọ n'ekwentị anyị enye gị nke ị chọrọ ibido rụwa taa. Nke God's agenda fọrọ obere residential estate ya. O nwere ero Gọvanọ Peter Mba na-alụ. Ọrụ tapụ iri a kịta dụwa carriage road ya connect kwu flyover ya esi na express wee bata n'ime the park. Ọlụcha ha anya kịta ka o wee dị easier ịna-ebata material. Over 200 persons na-eche kịta ka ebido rụwa ha ụlọ. Oge na-adịghị anya ọ ya adịme. Kpọọ n'ekwentị a. Ba anyị amaka, ba anyị dị mma. No place like home. Ka be onye adị n'ọnana. Ka akwụsị na iji anyị were na-eme akaja. Mkparị a karịa. Maka onye nwanne ya na-agba aja egwu ọka ikuku a na-akụ ya. Ọ na-aba na-akọ ifo na-ewute m. Ba anyị amaka. Ọ bụrụ otu esi akụ ya. O nwere ndị na-hype all these things. You know, my social media content creators and what have you. Ọ bụrụ otu a ka ọ dị. Ndị lawyers niile ma ndị ofe mmanụ ọbịa sịrị ife ndị barristers media conference ha ncha na-eti. Ọ bụrụ otu eche. Ọ bụrụ otu esi akụ ya ka ọ dị. Biko kpọọ n'ekwentị a ka anyị tii gị n'ife a na-eme. Aha m brother Paul Chigbo ka emesịa.